Izi ono ozugbo na anyị ncha niile ga-agbadata n'obi ebe anyị si wepụta ka eje gbaa nkwụ ozugbo kịta onye ga-buru mmanya bunye nwunye unu bụ ada ndị anyị nọ na befa bụ ada anyị nwaanyị anọlugo ebunye mmanya agba nkwụ ozugbo anyị nchapụtabasị ebe a egwu kpọbazịa anyị gbalịbazie egwu anyị lebezie ife tabụ ife alụ ndị na-aṅụ mmanya aṅụba mmanya ndị na-ese ọnwa ebe anyị emeluzie anyị malụ na chi agbagotebego anyị gbasa ozugbo mana ife anyị emekịta ka anyị jee gbaa nkwụ onye nwa bụ the main thing nye nwa kasị ka nze unu biko anyị kwụnye kịta anyị gbadaba ebe anyị si wepụtakwa ka anyị wee jee gbaa nkwụ udo dịrị unu alụnụ ije ngwa biko ndị nọ n'ukwu ụdala anyị ga-agbada n'ebe na-agba nkwụ ozugbo anyị gbagote ebe ozugbo
kasịa ndị asọbi na ọsị alụ na ebe a ngwa ọ nye tupu ya ọchọba ya bịa na lia akụbie ya na lia akụbie ka obi nye atọ die ya ka ya ji kpuchite m ya mba na lia bọs wale Kandi na tutulu na ego. Quando eu tô de aí,
ọ̀gá sùúrù òṣùpọ̀ bá ayé ego mọ̀ ọ́nà ní pọ̀dà pọ̀dà. Shift go down. Ṣé àbúyà ń bọ̀ ẹ̀ náà lọ sí à. Ayé bá ń bẹ yé mi. Ọ̀yẹ́ ego. Olugo people na canopy. Ana ngurun. Unna hugadi ka. Kasi moto na hugadi moto. Ngwa kai puwazi anu. Wale gavana canopy. Gavana canopy o. MC Olu canopy bo. Come on, I got a leave water. All right, ladies and gentlemen, I am number 2 here and the wife. I make a new she was a black. And I make a nigga and my second man. Okay, 1, 2, 3. It's good to know. I don't know, I am number 2. I did it. Shut up.
kaza. Ọmụ wake na-achọ nwoke ịchọcha. Ozi nwoke mmadụ alụ. Ọbụladị. Nwoke onye na-emaka ebe a. Ọ dị ka ajọ ebe mmadụ hụrụ na alụ fọ. Ifu ndị na-emaka ebe a na-enwe nkirika ego. Na alụ ezigbo mmadụ. Yes, mmadụ ole na-atụ ụtọ ego a, owu na-azụ n'aka mmadụ. Nwayọ. Emilia. Remember, Ababa, Onwere bia fegi tuche ye wa bo yobi ki yele akira for bola kana. Wezi mo se kodo e wa na da alu so. Oya. Ko bi so ya buta. Always
Let's go.
anyị na-asị ka igozibe emelie n'ezinụlọ ya gozie ndị Anam niile bịa n'ije friends and well wishers ka ọ ga-abụ emesịa mmemme at the last may all of us have a cause to glorify your name in the mighty name of Jesus. Ndị a na-achị azụ onye ime n'igwe anyị na-ayọ ka fa ya na-achịkwa azụ na befa dị iche iche bụrụ onye ndufa dụrụ n'iru n'ọrụ n'azụ chekwebe ya ọfụma ka ọ ga-abụ onye na-alụ ojewesi ndị ọ rapụ n'ụlọ wee pụta na arụ siri ike ezinụlọ nke a pụta gozibe ya wetie eji egozi ezinụlọ nwa ego ya kacha ihe niile anyị na-asị gị biko mee ka obi anwụli a ha na-enweta taa alikọ na ezinụlọ ha n'afa Jizọs. Anyị ekpuchi ọnwa anyị n'ọbara Jizọs. Anyị ekpuchi ọnwa anyị n'ọbara Jizọs. In Jesus mighty name we pray. Alright, ngwa nọzọla anyị. Biko anyị na-anabata unu uche official. Ịma na ịtụgo ego ebe a, ya na-akpọ ya bụ welcome ịtụ ego, welcome ịtụ ego. Onwebeghị ka atụ nọ iji si emelie daalụ na-emeke. At least among gị niile gị na ya na-adị na mma n'ụwa. Tata ka ịfụ mkpịsị ngụ gị. Etu Chukwu si egozi nwoke. Nwoke emeche ihe niile ọ ya eme n'ụwa. Ọ chọrọ ịnụ nwaanyị, ọ chọba onye a Chineke gozili sizia ndị ọzọ bụ mba ya ji maka na ọ na nke a ka ịkweta ekpebie traditionally na ọnya bụ nwunye gị. Ebela anyị na-ekpe tata bụ n'ọsọ nwunye gị aka ya ama ọtị na-eka nka CMM emelie CMM emelie CMM bịa nwaanyị ekpela anyị na-ayọ Chineke bụ n'ọsọ di gị aka ya ama na ndụ gị a ọtị na aka nka na ọcha ihe niile Chineke si n'ụlọ ya nọ CMM. Nke nwaanyị bụ emem, nke nwoke abụrụ emem. Nwaanyị ihe nke nwoke na-ejiri wee bụrụ emem bụ na mgbe Chukwu kelụ nwaanyị kenye Adam ka Eve ihe ọ gwara ya bụ go and be fruitful and multiply na-aga ọ gwara ya concentrate na one, that is nwoke adịghị concentrate at all mana ya adị humble be loyal to your husband. Ịghọtago ị na-ebeli anya onwezi ihe ọzọ na-eme nke bygone sesi ya ma bụ ezi aka n'ụlọ ịghọta ụlọ ya ka ezi mbọ ụlọ ya kalile ezi maka na ezi na ụlọ ka ịba ihe a so ụlọ ya ka ezi anyị ekpe si na ọya dị etu a n'afọ Jizọs emelie ọya abalị gị balị nwunye gị ndị bịala ịgba witness taa ọya abalị anyị ncha niile. Biko ndị ọgọ ọ fọrọ anyị ghọta na-ebupụtego nri ihe anyị emezi kịta bụ ọ bụ na ị na-eli nri egwu ọ na-akpọ emelie gị na nwunye ga na-ayọli egwu ndị chọta gị na-eli nri onye dị n'ụwa ka ọ bụ mbọsị ya ejekwa nke ya ọfren elibe nri ọ na-agba egwu amekwuzi ụka mmadụ. Biko ndị ọgọ unu ebupụte nri ka anyị baa ozugbo ozugbo anyị na-elizi nri kịta egwu ọ na-akpọ nke a first missionary journey ka ịgba ọ bụrụ ya yipụ shu gị yipụ shu chọọ pams kịta ka unu ya agbazi nke egwu a ya akpọgidezi till
6:30 asị na ya eji wee gbasa according to ndị okenye 6 ọkụgo ọ ka for just few hours anyị gbasa mana ndị okenye sị na ahịa n'olu like ebe 6:37 na kedu afọ ya bụ anakụ ọ bụrụ anakụ anam dị nso ọ dị nso mgbe gboo onwe ya meshin eji eje anam nọọ isi acharapụta ịda agesa ịdị ilu ebe na-eje nata mgbe mmadụ dị ndụ ọbụkwa kịta ụmụ ikolobịa anyị fụ kịta onye je ụzọ dị anwụ oles ma ndị na-eje road work every Monday ibi Ọnịcha ibi ikolobịa na-awụ ọsọ ịma na ume dị road work ọ kalị so na anyị na-ekene onye ọbụla niile anyị ele na DJ ya gba mbịa we are sure to party. Somebody million get her. Now you get her. Now you get some, man. What you do that? What do you do? I'm just another lecture. Try.
All right. Superstar.
Hello.
Ọmọ náà jẹ́ ìlàsọ